Igbo ndị ọma, ndị Chukwu gọziri agọzi, eji m ugwu na nsọpụrụ na-anabata unu n'ihe omume a bụ Igbo Clinic, nke ndị haziri ya bụ ndị gụchara akwụkwọ na ụlọ akwụkwọ bụ Boys Secondary School dị Owerri. Ndewo. N'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu ọhụrụ. Isiokwu a bụ agwa ọma na agwa ọjọọ na ndụ ndị Igbo. Dịka anyị maara, isi sekpụ ntị n'ịzụlite ụmụaka bụ ezinụlọ ha, ya bụ nne na nna. Ọ ha bụ ndị ga-akpụ agwa ụmụ anyị hụ na ọ dị otu o kwesịrị ịdị. Ya mere anyị ji akụzi isiokwu a bụ agwa ọma na agwa ọjọọ na ndụ ndị Igbo. Na ngwụcha ihe ọmụmụ a, ana m atụ anya na ndị na-ege m ntị ga-enwe ike ịkọwa ihe bụ agwa ọma na ihe bụ agwa ọjọọ. Ha ga-enyekwa ọmụmaatụ agwa ọma, nyekwa ọmụmaatụ agwa ọjọọ, gwakwa anyị ụgwọ dịịrị onye agwa ọma. Anyị na-atụ anya na ngwụsị ihe ọmụmụ a, ndị na-ege ntị ga-enwe ike zaa ajụjụ ndị a. Iji malite, aga m akọwa ihe bụ agwa ọma. Gịnị bụkwa na agwa ọma? Agwa ọma bụ agwa ndị ahụ mmadụ ga na-eme asị ya jisie ike na ihe a dị mma. Ya bụ na anyị na-atụ anya na nwatakịrị ọbụla si n'ezinụlọ ga na-akpa ezi agwa. Ezigbo agwa ahụ ọ na-akpa ka ndị mmadụ ga-eji hụta ya dịka nwatakịrị nwere agwa ọma. Ka nwatakịrị na-etopụta na-egosipụta agwa ndị a bụ agwa ndị mmadụ nabatara, ndị mmadụ ga-ahụ ya n'anya. Ha ga na-eme ya ka ọ mata na agwa ọ na-akpa dị mma. Ụfọdụ ndị o metụrụ n'obi ga na-enyekwa ya ihe onyinye iji kwalite agwa ọma ka ọ gaa n'ihu na-akpa ya. Ya bụ na agwa ọma dị mkpa na ụmụ anyị ga-amụta ha, na-akpa ha. Ọ bụkwa agwa ndị eji mara nwatakịrị ṅụjiri mmiri ara afọ n'ala Igbo. Anyị ga-enyekwa ọmụmaatụ agwa ọma ndị a. Nke mbụ bụ ikwu eziokwu. Nwatakịrị ọbụla ka a na-ewe dịka nwatakịrị nwere agwa ọma ma ọ bụrụ na nwata ahụ na-ekwu eziokwu. Ọ dị mkpa na anyị ga na-ekwu eziokwu n'agbanyeghị ihe ya na ya so. Onye mee ihe, onye mere ihe a, ọ bụ m mere ya. Gị kwuo na ọ bụ gị mere ya. Ekwula ihe ọzọ. Agwachitela onwe gị, kwuo kpọmkwem otu ihe ahụ siri mee. Ọ ya bụ ikwu eziokwu. Agwa ọzọ dị anyị mkpa bụ ndị Igbo bụ ikele ndị mmadụ. N'ala Igbo, ndị Igbo anaghị eji ekele egwu egwuregwu. Ọ dị mkpa na nwatakịrị ọbụla ga na-ekele ndị mmadụ ma ọ bụ ndị okenye. Ọ dị mkpa na ọ ga na-ekele ekele, n'ihi na ndị Igbo ejighị ekele egwu egwuregwu. Ndị Igbo na-ekwu sị ekwe ekele ihu asaa. Ya bụ na ọ dị mkpa na nwatakịrị ga-amụta ka esi ekwe ekele. Nke atọ bụ
nwata ịsọpụrụ nne na nna na ndị okenye. N'ala Igbo anyị, nsọpụrụ dị oke mkpa. Amakwa m na ọ dị otu ahụ n'agbụrụ ndị ọzọ nakwa na mba ndị ọzọ. Ọ dị mkpa na nwatakịrị ga na-asọpụrụ nne na nna ya. Ọ bụrụ na nwatakịrị asọpụrụghị nne na nna ya, ihe ọ pụtara bụ na azụliteghị ya nke ọma n'ezinụlọ ya. Ya bụ na ọ dị mkpa na nwatakịrị ga na-asọpụrụ nne na nna ya. Ọ bụrụ na ọ na-eme ya, ọ ga na-asọpụkwara ndị okenye ọ hụrụ n'ezi maọbụ ebe ọbụla ọ hụtara onwe ya. Nke anọ bụ nwata ijere okenye ozi. Nwatakịrị ọbụla kwesịrị ijere okenye ozi ma o zie ya ozi, ọ kacha n'ezinụlọ. Ọ bụrụ na nne ma ọ bụ nna zie nwatakịrị ha na ya nọ, ma ọ bụ nwa ọ mụrụ n'afọ ya, ma ọ bụ nwa na-enyere ya aka ozi, o kwesịrị ka nwatakịrị ahụ gbara ọsọ gaa ozi ahụ. Ọ dị oke mkpa. Nke ọzọ bụ nwata ibunye okenye oche. Nwata ibunye okenye oche. Ndị Igbo na-ahụta nwatakịrị ibunye okenye oche dịka ịkwanyere okenye ugwu maọbụ inye ya nsọpụrụ. N'ihi na ọ bụrụ na okenye, o nwere ike bụrụ nke ji mkpara na-aga, ọ gabata ebe nwatakịrị dị nọ n'oche, ọ ga na-atụ anya na nwatakịrị ahụ ga-ebilite n'oche ahụ ọ nọ, bunye ya enwe bụ okenye oche ka ọ nọdụ ọdụ zuru ike. Ndị Igbo na-ahụ ya dịka nkwanye ùgwù nye okenye ọbụla. Ya bụ na ọ dị mkpa na nwatakịrị, ọ bụrụgodo n'ụlọ ụka maọbụ ebe a na-ere ahịa, nwatakịrị anọdụ n'oche, okenye abata legharịa anya, nwatakịrị ahụ kwesịrị ịmata na okenye a chọrọ ebe ọ ga-eji nọrọ ọdụ. O kwesịrị ibilite n'oche ahụ bunye maọbụ si okenye nọdụ ala. Otu o kwesịrị ịdị. Nke isii bụ onye anaghị ezu ohi. Ndị Igbo na-ahụta onye ọbụla na-anaghị ezu ohi dịka onye nwere àgwà ọma. N'ihi na Igbo na-ekwu sị, oshi na-eme ama ya echie. Ya mere anyị kwesịrị ịzụlite ụmụ anyị ka ha ghara ịdị na-ele anya n'ihe onye ọzọ, n'agbanyeghị otu ihe siri dịrị ma ihe osigodiri ike. Nwatakịrị na-anaghị ezu ohi anaghị ezu ohi, kama ọ na-ezu ohi ya arịọ arịrịọ si biko nyere m aka n'ụzọ dị otu a. Ya mere anyị na-ahụ nwatakịrị na-anaghị ezu ohi dịka nwatakịrị nwere àgwà ọma. Nke asaa bụ mmadụ anaghị asa onye tọrọ ya okwu. O kwesịrị na ọ bụrụ na nwatakịrị mee ihe, okenye bata kwuwe okwu maka ihe ahụ merenụ, nwatakịrị ahụ ga-emechi ọnụ ya. O kwesịghị ịdị na-ekwu okwu ebe okenye na-agwa ya okwu gbasara ihe o mere, maọbụ ihe ọma maọbụ ihe ọjọọ. Okenye na-ekwu okwu, nwatakịrị ege ntị nụta ihe ọ na-ekwu. Mana ọgbọ ugbu a, ụmụntakịrị ugbu a maọbụ ụmụaka na-eto eto ugbu a, ndị ntorobịa anyị ha na-achọ igosi na ha ma oke rure ha, na ha ma ihe ha kwesịrị ime, na ha ma ihe mere ha ji eme ihe ahụ. Mana ọ bụghị ihe okenye jụrụ gị. N'ala Igbo, okenye na-ekwu okwu, nwatakịrị ege ntị
nụta ihe ọ na-ekwu. Nke asatọ, mmadụ ịkpachapụrụ ihe o nwere anya. Ndị Igbo na-ewe ya dịka agwa ọma, n'ihi na ọ bụrụ na mmadụ akpachapụrụ ihe o nwere anya, ihe ahụ nwere ike funarị ya maọbụ mebilagharị ya. Ya mere o kwesịrị ka a na-azụlite nwatakịrị n'ịkpachapụrụ ihe ọbụla bụ nke ya anya, dozie ebe ọ nọ, dozie ihe o ji, maọbụ ihe o ji nọrọ n'ụlọ, maọbụ nke o ji pụọ apụọ, nke o ji gaa ụlọ akwụkwọ, maọbụ gaa nlereanya. O kwesịrị ịkpachapụrụ ihe ahụ anya. O kwesịghị ịkọ akụkọ nke a mekwara nke a mee o ji fuo. Mba, nwatakịrị nwere agwa ọma ga-akpachapụrụ ihe ọbụla bụ nke ya, ọbụlagadị ihe ndị ọ na-eyi eyi n'ahụ ya. O kwesịrị ịkpachara ha anya, dozie ha nke ọma. Nke itoolu, mmadụ ilezi nne na nna ya anya na nka. Ndị Igbo anaghị eji nwatakịrị maọbụ okorobịa maọbụ agbọghọ leziri nne na nna ya anya na nka, ha anaghị eji ya egwu egwuregwu. Ha na-eweliri ya aka elu, ha na-eto ya, ha na-aja ya mma, na-agọzi ya, na-agọrọ ya ọfọ ndụ, n'ihi na gịnị? Na o leziri nne na nna ya anya na nka ha. N'ihi na mgbe nne na nna bụ okoro na agbọghọ mụta nwatakịrị ahụ, ha wepụtara oge ha, wepụta ego ha, wepụta ihe ha nwere zụlite nwatakịrị ahụ. Ka ha na-aka nka, ha na-atụ anya na nwatakịrị a ha tara ahụhụ niile a, wepụta ego ha, wepụta oge ha, zụlite ya, ya wụọ mmadụ, ma ọ ga-eme gịnị? Ma ọ ga-eleta ha na nka ha. Ya bụrụ mgbe ike na-adịghịzikwe ha, mgbe ha na-enweghị ọkpụkpọ siri ike ịrụ ọrụ dịka ha si arụ na mbụ, mgbe ha na-ezu ike nka, olileanya ha bụ na nwatakịrị a maọbụ ụmụaka ndị a ha zụlitere ga-eme gịnị? Ga-elezi ha anya na nka. Ya mere na ọ dị mkpa na nwatakịrị ga-elezi nne na nna ya anya, ghara ileghara ha anya na nka mgbe ha na-achọ enyemaka. Nke iri bụ mmadụ idoziri mmadụ ibe ya ihe ya na-efu efu. Anyị hụkwara mmadụ idoziri mmadụ ibe ya ihe ya na-efu efu dịka otu agwa ọma dị mkpa. Ọ bụrụ na ịhụ nwatakịrị ibe gị, gị na ya soro gụọ akwụkwọ, agbasa akwụkwọ na-ala ala, onwe otu ihe si n'akpa ya dapụ, o nwere ike bụrụ akwụkwọ ma ọ bụ mkpịsị edemede ya adala aha ya, ọhụụ ya, gaa ahụ ya ka ị na-agata. Ị kwesịrị iwelite ihe ahụ, doziere ya nwatakịrị ahụ, chụrụ ya gawa nyeghachi ya, ma ọ bụ dobe ya ụbọchị echi ya bịa ga-eme gịnị? Ga-enyeghachi ya ihe ya. Ọ dị mkpa na ụmụ anyị ga-amụta idoziri mmadụ ihe ya na-efu efu, ghara iwere ihe ahụ na-efu efu dokwa ma ọ bụ dozie ma ọ bụ zochaa ya. Mgbe mmadụ mere ihe dị otu a, ọ ghọọla ohi ka onye ahụ zuru. Ya mere ọ dị mkpa mgbe ọbụla ị tụtara ihe mmadụ na-efu efu, iwu ji gị na ị ga-enyeghachi ya onye nwe ya, n'ihi na ọ bụghị nke gị. Ihe ọzọ anyị na-ahụkwa dịka agwa ọma bụ mmadụ idobe iwu obodo. Obodo ọbụla ị nọ n'ime ya, ma ọ bụ otu ọbụla ị nọ n'ime ya, biko kawa ahụ, gbalịa hụ na ị dowere iwu na-achị ebe ahụ, n'ihi na iwu obodo na-enweghị iwu, ọ bụrụ na idobe iwu ha, ị ga-adabanye na nsogbu, ị ga-adabanye na gbata gbata. Ndị uwe ojii agaghị achọ gị,
Ya mere ọ dị mkpa na onye ọbụla n'ebe ọbụla ọ nọ ga na-edowe iwu obodo ebe ọbụla ọ nọ ka o wee nwee ike nwee udo n'ime ndụ ya. O nwekwara ihe ọzọ anyị na-ahụ ndị Igbo na-ahụta dịka àgwà ọma. Nke a dịịra di na nwunye. Anyị na-ahụ ya dịka àgwà ọma na nwaanyị ga-enyere di ya aka mgbe ọ nọ na mkpa. Ọ bụghị nwaanyị ịgbalaha di ya n'ihi na o nwere otu nsogbu ma ọ bụ nke ọzọ. Ndị Igbo na-asịkwa aka nri kwọọ aka ekpe akwa aka nri. Anyị na-atụkwa anya na mgbe ọbụla nwaanyị nwere nsogbu, ọwụ nsogbu ahụike, ọwụ nsogbu ọrụ, ma ọ bụ ihe ọbụla ọ masịrị ya bụrụ, na di ya ga-enyere ya aka na mkpa ahụ. Ọ gaghị ahapụ ya ka iyirie ya. Ya mere di na nwunye ga na-enyere onwe ha aka mgbe ọbụla ha dị na mkpa. Ha na-eme otu a, ụmụ ha ga na-amụtakwa n'aka ha na enwee nsogbu bataranụ na a ga-agbakọ aka gboo nsogbu ahụ. Agaghị agbakesị n'ihi ya. Nweghị ihe ọbụla mere n'ụwa a bụ mbụ ya. O nwere mgbe o mere. Ya mere mgbe ọbụla di na nwunye nwere nsogbu, ha ga-akawa ahụ, hazie ya, gbakọ aka dịka di na nwunye, jikọọ aka gboo nsogbu ahụ. Mgbe ha na-eme ya, ụmụ ha na-elekwa ha anya, ha na-amụtakwa. Ihe ọzọ anyị ga-eleba anya bụ o nwere uru na-esi n'àgwà ọma apụta. Ee, uru dị n'ime ya. Nwatakịrị ọbụla dịka m si kwuo na mbụ na-akpa àgwà ọma, ndị mmadụ ga na-asọpụrụ ya. Ha ga-asọpụrụ ya. Nke ọzọ, ọ bụrụ na nwatakịrị ahụ nwee mkpa, ndị mmadụ ga-agbatara ya ọsọ enyemaka. Nke ọzọkwa, ndị mmadụ ga-ahụ ya n'anya. Onye ọbụla na-akpa àgwà ọma anaghị ezo ya ezo. Ọ dị ka ọka a mụnyere dowe n'elu uko. Ndị mmadụ ga-amata na onye a bụ onye àgwà ọma. Ha ga na-asọpụrụ onye ahụ. Nke ọzọkwa, nwatakịrị ọbụla na-enwe àgwà ọma ga na-enweta ihe nrite n'aka ndị nne na nna ya, n'aka ndị ikwu na ibe, na n'aka ndị enyi ya. Ha ga na-aja ya mma n'ihi àgwà ọma ya. Ama m na nke a dabara adaba nke ọma. Amakwa m na anyị ga-etinye uchu hụ na ụmụ anyị ga na-emejupụta àgwà ndị a. Ọ bụgodị na onwe otu ha si eri mpe na ya, biko ka anyị nwa bụ okenye kawa ahụ kụziere ụmụ anyị àgwà ọma ndị a ka ọ banye n'ime ha. N'ihi na ọ bụrụ na ha mụta ya, ha agaghị ahapụ ya ahapụ. Ihe ọzọ anyị ga-eleba anya ugbu a bụ nke abụọ, ya bụ àgwà ọjọọ. Ya bụ ihe ndị Igbo na-ahụta dịka àgwà ọjọọ na ndụ mmadụ. Ige ntị, ị ga-anụ ka esi wee lee onye isi oche nke a na-akpọ chairman. Tupu m enye ọmụmaatụ àgwà ọjọọ, aga m akọwa ihe bụ àgwà ọjọọ. Gịnị bụkwa na àgwà ọjọọ? Àgwà ọjọọ bụ àgwà ndị ahụ ọ na-abụ, maọbụ omume ndị ahụ ọ na-abụ mmadụ mee ya, ọha na eze asị ya kwụsị, ihe ị na-eme dị njọ. Ya bụ ihe ọbụla ị na-eme, ndị nọgoro akụkụ ahụ ya sị ya ihe a adịghị mma, kwụsị ya. Ihe ahụ bụ àgwà ọjọọ. Ndị Igbo na-ekwukwe sị
Onye na-eme ihe ọma na-eso ya. Onye na-eme ihe ọjọọ na-eso ya. Ya bụ na agwa ọjọọ bụ agwa ndị ọ bụrụ na ọ bụ arụ, kama anyị anabataghị ya. Ndị Igbo anabataghị ya. Ha na-arụ ya aka sị na ọ jọrọ njọ. Ọmụmaatụ n'ime ya bụ izu ohi. Nke mbụ, izu ohi. Gịnị bụ izu ohi? Izu ohi bụ mmadụ iwere ihe na-abụghị nke ya dochie maọbụ dozie. Ọ ya bụ izu ohi. Ya bụ, i were ihe na-abụghị nke gị werezie ya kwechiri dịka nke gị, ohi ka izuru. Ya bụ na anyị ga-azụlite ụmụ anyị ka ha ghara ịdị na-ewe ihe na-abụghị nke ha, n'ihi na ọ bụ mmadụ izu ohi. Nke ọzọ bụ ịtụ asị. Tupu nwatakịrị atụwa asị, a ga-enwere ihe ndị kara ya obi. A ga-enwere ihe ndị ọzọ mere ya o ji na-eme ihe ahụ. Ya mere anyị ga-eme ka ụmụ anyị mata na ịtụ asị bụ agwa ọjọọ nke ndị Igbo na-anaghị anabata. Ịtụ asị ajọka. Ka nwatakịrị mee ihe ya jisie ike kwuo na ọ ya mere ya, hapụ ịtụ asị. Ọ bụ na nwatakịrị tụwa asị, nne na nna agaghịzi enwe olileanya n'ebe nwatakịrị ahụ nọ. Nne na nna agaghị enwe obi siri ike n'ebe nwatakịrị ahụ nọ. Nne na nna agaghị enwe ike gochitere nwa ahụ n'ama ma ọ bụrụ na ihe mee, n'ihi na ha ma na nwa a na-atụ asị. Ajọ ya ọ gaghị ekwu eziokwu. Bikonu ka anyị jisie ike kụziri ụmụ anyị ka ha hapụ ma ọ bụ kwụsị ịtụ asị, n'ihi na ọ na-emebi mmadụ. Nke ọzọ bụ ime isi ike. Ime isi ike. Gịnị bụ ịbụ isi ike? Ime isi ike bụ ịgwa mmadụ ihe o kwesịrị ime, onye ahụ emeghị ya, ma ọ bụ ezie gị ozi ị gaghị ya, imeli isi ike. Ya mere anyị ga-agba mbọ na-aga ozi mgbe ọbụla ediri anyị ozi ahụ. Ọ bụkwaghị ime ihe ọjọọ, ime ihe dị mma. Ozi edire gị dị mma, gaa saa efere, gaa saa efere, gaa sata iko, sata iko, gaa dozie ụlọ, idozi ụlọ, gaa sụọ akwa, ị gaa sụọ akwa gị. Hapụ ịtamu ntamu ma ọ bụ ịhapụ ime ya. Mgbe ị hapụrụ ime ihe a sị gị mee, kwesịrị ka ime n'ụlọ ma ọ bụ n'ụlọ akwụkwọ ma ọ bụ ụlọ ebe ibi, ihe ahụ bụ isi ike ka ọ bụ. Ya mere ndị Igbo na-agbara ihu n'ọdị omume ahụ. Nke ọzọ bụ ịlụ ọgụ. Ndị Igbo anaghị ahụ ịlụ ọgụ dịka ụzọ esi emezi ihe. Ọ bụrụ na gị na mmadụ nwee nsogbu, unu agbalịa dozie esemokwu ahụ. Unu ekwela ka esemokwu ahụ banye n'ịlụ ọgụ, n'ihi na enwere ike lụwa ọgụ mebisia ihe. Enwere ike lụwa ọgụ ofu onye eburu ihe kụọ onye nke ọzọ, onye ahụ awụrụ onye nwụrụ anwụ. Ọ bụghị ebumnuche gị na ị ga-akụgbu mmadụ, mana n'ihi na ị lụrụ ọgụ, ị ghọọla onye gburu mmadụ. Ya mere ịlụ ọgụ adịghị mma. Igbo na-agụkwa nwa ha aha ọgụ ha dị mma. Ya mere ịlụ ọgụ adịghị mma. Nke ise bụ ịkpọ mmadụ iyi. Ụfọdụ n'ime anyị ka ọ na-abụ ọ naghị ara ahụ obere ihe metụrụ na ga akpọ Amadioha kugbuo okwe gị, moto gbuchiekwe gị ụzọ. Ihe a bụ ịkpọ iyi. Ọ dịghị mma ịkpọ mmadụ iyi. Ka anyị gbalịa jikọlata onwe anyị, zetuo, butuo, hapụ ịkpọ mmadụ iyi. Nke ọzọ bụkwa, o kwesịghị, ọ bụ eziokwu na ya na-ama ume eme ya, nne na nna ịkpọ ụmụ ha iyi. N'ihi na ọ bụrụ na anyị kwupụ okwu n'ebe ụmụ anyị nọ, okwu ahụ anyị kwuru na-esokwa ha. Ya mere ka nne na nna, na-agbanyeghị ihe nwa gị mere gị, kawa ahụ, hapụ ịkpọ nwa ahụ iyi, ka ihe ahụ ị kpọrọ ya ghara isochi ya azụ. Nke ọzọ bụ ịkọ ọnụ. Ịkọ ọnụ na-abatakarị mgbe a na-ese okwu. Igbo na-ahụ ya
dịka agwa ọjọọ. Ya mere o kwesịghị ka anyị na-akọ mmadụ ọnụ. O nwere ike bụrụ n'eziokwu na ihe ahụ ị na-agwa onye ahụ bụ ihe mere mana o kwesịghị ka iji ya kọchaa ya. Ọ bụ agwa ọjọọ. Nke ọzọ bụ ise okwu. N'agbanyeghị ihe mmadụ mere gị, gbalịa hụ na gị na onye ahụ eseghị okwu. Mgbe ụfọdụ mmadụ na-akpachara anya na-eme mmadụ ibe ha ihe a na-ekwesịghị ime onye ahụ. Ha ma na onye ahụ ihe ahụ agaghị amasị ha, mana ha na-akpachara anya mee ya onye ahụ iji mee ka ese okwu. O nweghị uru dị n'ime ya. Udo amaka. Udo dị mma. Ka anyị jisi ike ebe ọbụla anyị nọ, ka anyị na ndị anyị na ha nọ nọrọ n'udo, ghara ịdị na-ese okwu. Ise okwu enweghị uru dị n'ime ya. Nke ọzọ anyị ga-eleba anya bụ ịkpachara anya mebie ihe mmadụ. Ịkpachara anya mebie ihe mmadụ. Ụfọdụ mmadụ na-akpachara anya mebie ihe mmadụ n'ihi na onye ahụ mere nke a ma ọ bụ nke ọzọ nke na-amasịghị gị. Ọ bụrụ na mmadụ mee gị ihe na-amasịghị gị, ọ ka mma na ị gwara onye ahụ sị, nwanne m lekwe nke a ma ọ bụ nke a, ihe ị mere ma ọ bụ ihe ị kwuru ma ọ bụ otu isi mee ihe a, ọ masịghị m. O kwesịghị ka ime ihe dị otu a. Ọ bụrụ na gị na nwanne gị kpaa ya ma ọ bụ kwuo okwu a, chefuo ya. Gị gwa ya na ihe ị mere ọ dịghị mma, ma o kwere ekwe ma o kweghị, ịgwala ya ihe bụ uche gị. O kwesịghị ka ị kwuo n'ihi ihe ahụ o mere gị na ihe o nwere mebisie ya ma ọ bụ laa ihe ahụ n'iyi. Ndị Igbo na-ahụ ya dịka ịla ọkụ mmadụ n'iyi. Ọ bụ ihe ọjọọ jọgburu onwe ya na njọ. Nke ọzọ bụ ịghọ aghụghọ ọrụ. Ndị Igbo hụrụ ya dịka ihe ọjọọ jọgburu onwe ya. Ịghọ aghụghọ ọrụ. Ọ bụrụ na enye gị ọrụ rụọ, nwanne m, kawa ahụ rụọ ọrụ ahụ ọfụma. O kwesịghị ka ị bịa ghọwa aghụghọ n'ọrụ ahụ. O nweghị uru dị n'ime ya. Ọrụ a rụrụ nke ọma, gị nata ụgwọ ọrụ dị mma. Gị tinyere ya aghụghọ, aghụghọ esokwe gị. Chetakwa, ome mma na omere onwe ya, ome njọ na-emekwere onwe ya. Nke ọzọ bụ nwata ekeleghị okenye. Nwata ekeleghị okenye. Ndị Igbo hụrụ ekele dịka na ihe dị oke mkpa. Ha sị ekwe ekele ihu asaa. Ya mere nwatakịrị ọbụla kwesịrị ịdị na-ekele okenye. Ọ bụrụ na nwatakịrị anaghị ekele okenye, ndị okenye n'ala Igbo na-ahụta ya dịka nwatakịrị nwere agwa ọjọọ, dịka nwatakịrị nwere umere ọjọọ. Ya mere nwatakịrị kwesịrị ijiri obi aṅụrị, obi ụtọ kelee okenye ọbụla ọ hụrụ, ma n'ụlọ ma n'ama. Nke ọzọ ha na-ahụtakwa dịka ihe ọjọọ bụ nwata ebunyeghị okenye oche. Ọ bụrụ na e nwee ihe a gara, nne maọbụ nna maọbụ nne na nna kpọ ụmụ ha gaa, ha agalite ya n'oge, bunye ụmụ ha oche, ha nọrọchaa. Ka mmemme ahụ na-aga n'ihu, onwe ndị okenye bataranụ. Nne na nna ahụ kwesịrị ime ka ụmụ ha mata na ha ga-ebilitere okenye na gịnị n'oche. Ọ bụrụ na ha kwechiri nọrọ n'oche ahụ, ha ekwe ka ụmụ ha bilie ka onye okenye nọdụ oche, ma ọ bụkwanụ ha emeghị ka okenye ahụ bịa nso ka ụmụ ha lite ka ha nọrọ. Ọ dịghị mma. Ya mere Igbo na-ahụ nwata ebunyeghị okenye oche dịka agwa ọjọọ. Ya mere anyị kwesịrị ime ka ụmụ anyị mata na agwa ndị a n'ebe a bụ agwa ọjọọ. Ọ bụrụ na ha bụ arụ, kama na ndị Igbo anabataghị ya, ha hụrụ ya dịka ihe na-ekwesịghị ekwesị. Dịka m kwuru na mbụ, nke mbụ bụ izu ohi.
ịtụ asị, ime isi ike, ịlụ ọgụ, ịkpọ mmadụ iyi, ịkọ ọnụ, ise okwu, ịkpachapụrụ anya mebie ihe mmadụ, ịghọ aghụghọ ọrụ, nwata eleghị okenye, nwata ebunyeghị okenye oche. Agwa ndị a jọrọ njọ. Ndị Igbo na-arụ ya aka dịka ihe ọjọọ. Ka anyị tụgharịa uche taa, wepụ aka na agwa ọjọọ ndị a. A na-ekwukwe sị ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ọ bụrụ na nwa gị na-akpa agwa ndị a, jisie ike, oge agafebeghị. Ma otu ị nwere ike ime, ọkwụrụ anaghị aka onye kọrọ ya. Jisie ike mee ka nwa gị hapụ agwa ọjọọ ndị a ma nwee nke dị mma. Ndewonu. Ama m na agwa ndị a anyị lebara anya taa dabara adaba. Amakwa m na ọ daghị n'efu. Ama m na ọ ga-abara anyị uru. Ka anyị na-etinye ndị nke ọma n'ọrụ ma na-ewepụ ndị nke ọjọọ, Chukwu ga-eji ogologo ndụ na ahụike gọzie anyị. Ise, ndewonu. Biko ka e welu n'elili anyị achị n'aka wee kedo enyi n'onu ka ọ bụrụ ya bụ na ejide aka wee